Ụmụ Igbo ekenekwa m unu ka economy. Ihe anụ abụ almost going to 2 weeks now since Asari Dokubo bupụtachara egbe na live na-threaten ndị Igbo wee na-akọ ka nne ya si wee lee ndị Igbo na otu ya nwere onwe ya si kakwa isi wee lee ndị Igbo ma ewezuga British government intervention wee kọgasịa a lot of things ọ kọrọ against ndị Igbo. Oh my God, almost 2 weeks now. Na-eche ka mma ma onwere any of our government officials ndị nke na-represent ndị Igbo ga-apụta na house, at least ọ bụrụ na House of Assembly maọbụ na National Assembly, raise ya a motion against Asari Dokubo. Till date onwebe. Ọkwa ndị si na afọ na-represent ndị Igbo, ndị si na ọfụma bụ ọnụ na-ekwulu ndị Igbo, onwebe ofu onye n'ime fa raise the motion against Asari Dokubo. Onwebe ofu onye n'ime fa send any petition against Asari Dokubo. O doga that no government in Nigeria na send Asari Dokubo no for maka Asari Dokubo na arụ ọrụ, because ọbụna ọbụrụ ọfanwa somebody ba na iri mapụta na online bupụta egbe government in Nigeria arapi me invite. Only one small boy watch a video one day. This small boy, they can upcoming comedian. I don't know, somewhere in Enugu State or Ebonyi State. This small boy na assessor player na the Kanu without anything, no. Omero the next day ozugbo governor of that state is Ebubago people. Eje blue the boy. Man Asari Dokubo put na life no abulebe put na life na threaten a whole of ndị Igbo, a whole tribe ndị Igbo. Onwebe any governor Google anything about it. Onwebe any House of Rep member Google anything about it. Onwebe any commissioner Google anything about it. Ndị odogwu na enwe na anyị Igbo onwebe any Google anything about it. Onwebe female. All the whole odogwu niile ma ndị nke ji ego ndị nkụ niile anyị nwere. Okwulora ọkwata ezuo nka, okwulora nka ọzọpụrụ inye ego nka ihe ni na ndị na-eto nfe afọ ma mkpọtụ na-eme na social media. Onwebezi onye nwere ike mee something against Asari Dokubo. Ngwa ka na-apụkwụzi side nke ndị gọọmenti anyị ka ezi maka ndị nkere na afa bụ native doctor na afa na-agwọ ọgwụ na-eme magic na social media. Onwebezi ofu onye nke nwere ike tụọ Asari Dokubo na-alụsị, mana ọ bụrụ na mmadụ kwuru something na online about ihe ndị native doctor na-eme, native doctor apụta ọtụbụ onye a na-alụsị ka ọ na-atụ na-alụsị a ọkwa nwanne onye Igbo ibi ya ka ọ na-atụ na-alụsị. Mana Asari Dokubo na amadebe si wee bịa kọrọ rọbish na ọkọrọ involving everybody bụ onye Igbo. Onwebe ofu native doctor tụgolo Asari Dokubo na-alụsị. Onwebedi nke je satata picture Asari Dokubo at least ji wolu picture je tụa na-alụsị ka ọma na something na-eme. Onwebe ndị nke nne na-eme unknown gunmen ma ndị nke na-ezuri ma ndị onwebedo ofu onye megolo the guy demand any attack ọbụla. Ihe a bụkwa na a very big shame ka ọ bụ. Ihe a bụ a very big shame. Na-emezi ka ọ dị ka anyị bụ ndị Igbo bụzi sepụ I was just a footmat nke onye just bịa ọgba anyị ka bọọlụ gafere and onwere ihe ga-eme, because the more mmadụ mere something ihe ọjọọ ekwesị iteach onye a lesson, onye agba onye nkịtị, other people will come up and do it. Yes, ọ na-emezi ka ọ dị ka anyị nwa abụzi ndị odogwu bụzi the weaklings enwe na the country nke onye pụtazịa owolu ndị Igbo mee karikachọ onye nke chọrọ ikwu okwu ma nke na-elibe nleta anụ na-abụ ọ na-ama ndị Igbo aka o nwere ihe ga-eme. Asị na ọ bụ agwọ emere o ji bụrụ agwọ ewuli aka nkụ. Yes, Asari Dokubo ekwezo ka onwe ga-etichi ya lesson, mana ụdị ya na today na mmụ Igbo nwere ozi mmadụ ndị na-enwere nwe na gọọmenti just na ole na-echezi their own pocket. Otherwise I don't see the reason why o ji bụ na up till now na onwebe anybody na-represent ndị Igbo today na gọọmenti enwegoro ike raise a motion or make any petition. Nobody, everybody just go about their business. Onwere onye ọgbasa na efu ka na-ekwu na an Igbo today insecurity julu everywhere, then somebody will put egbe na online na-ekwu all sort of nonsense. Una mona that person kwesị ịbụgodo suspect number 1. Asari Dokubo kwesị ka emegodi ya invite bụ ndị eke, because ọ bụ a suspect as it is now. For ya nwepụta bupụta egbe na live na threaten a whole tribe, a tribe na-face insecurity of recent, and onwebe ihe kwuru na ya. Shame to our leaders. Even the so-called Ohaneze ndị Igbo
emebe anything ekwube anything ka ezi ndị na-represent ezi ka m na-ajụ ka ezi ndị ọbịa kụ na-represent ebe somebody pụtara na life kwuo something as dangerous as that statement Asari Dokubo make ma ọ bụ anything emere ndị nke dibịa ọ bụ na unu bụ na-eme ya amasị na online na-emesi amasị n'ihu na-eme ma ndị nke na-enye onwe fa na ndụ na-ekunite n'ọnwụ o nwebezikwuru si nwee ike mee something tụrụ ụwa n'anya ka amalụ yes na this tribe abụrụkwa a walkover njọs gba nkịtị onye oje ka okwu nke unu na-eme ụnụ atụ onye a na-alụsị threatening bụ onye a with all manner of threatening mana olugo mgbe unu ga-eme something ga-ebute praises olugo mgbe unu ga-eme something ọ bụrụ unu mechaa ya ka e praise bụ unu emenwe ozi anything shame